Hey, I think I make a look at my needle and opposite tata. And make a loan over. What is time now? Okay, to 5. Now, so you good evening. Good evening, everybody. About when you know when I create on TV. And my son, good evening. Now, so I dry need no more. No opposite tata. Now, Jesus, amen. Biko kendi no na line tata kendi nafu ka igbapi also may waste time here because on my live video I don't want to cover na live video due to my business my tata I mana ask na de get out side kai onye put up everywhere the dry so I know na check up possible go take kai poni lo area anya even na chi ukwu tata adịghị ife ọzọ maka ndị na-agbagote ikiri ebudon today ịma na some of anyị nwa bloggers ọ na na-ekiri ụfọdụ ị na-afụ na ọ bụrụ ihe ọ bụrụ ife a na-eche na ụfọdụ bụ ụfọdụ bụ ọ bụrụ ife ụfọdụ kwesịrị na-arụ as blogger n'iru akwụkwọ ka ha na-arụ o nwere izi nje ekwu ya ihe gbasara this man kita I really know that na n'ụbọchị dịka tata na ụdị ya nwere ike ime ịmara ya ka Anambra steeti ji wee tii nkefa wee sị whatever you see you talk ife ọbụla i kwuru ife ọbụla ịfụrụ kwuo ife ịfụrụ if you see something you say something ọ ka esi wee tii ya na Anambra steeti matara o ji dize ka Anambra steeti ọ dị mma kịta ihe gbasara this man kita efuru kita ejidere let me tell you something ọ ka nwekwere many of them nọ kita na dice na-ekwu na onwe ife na-eme ihe nna gwa unu ịmara onye ejidere amara ife ọ na-arụ onye ejidere amara ife ọ na-arụ this man a na-akpọ Ezeani unu afụ ka o si wee na-akọ dice na-egbugasị ndị mmadụ na-ala ndụ n'iyi ana m agwa ndị mmadụ ọsọ gị nkwụcha ịkpọm ihe ọsọ gị nkwụcha ịkọnye sọ that one left for you. Ifuru ihe ọnwụ ị na-eme n'ụwa ihe ọnwụ ị na-eme n'ụwa ihe ọnwụ ị na-eme n'ụwa be very careful especially ị na-eme ihe wuto onye na-amara Chineke onye na-enwere nsọ ịma na nke ya agana yes ị na-emekọ ya wuto onye na-enwe ihe ọ na-atọ ụjọ onye na-enwe efi ọnwụ na ihe ọ ga-awa ọchọ ime ife ọsụrọ ife a ka o ji maka ya hapụ ime ya afọ onye ahụ sorry akwa eme na ọnwụ na ejidere onye a kịta eze fere akọsịnọ gịnị bedi ana m ekele ọnwụ na onwe ebe ọbịa wedị nkịta ọ na-efe ego a na-asị onye a nwere heart of gold onye a wee ezigbo mmadụ nke na-eme na Anambra steeti nke Soludo mere kịta ndị ejidere ọnwụ na afọrọ ndị a kịta ihe mere ndị mmadụ febe ọ na-efe ego asị onye a wee ezigbo mmadụ ka ezigbo mmadụ ọ rọ Peter and Paul ọ ya wee ezigbo mmadụ una fu the reason why o ji wuru ebe ona ha emehana mehana jero hotel ha mehana mehana jero hotel emehana mehana jero hotel hotel ha na-arụ una na-ajụ unu na-ajụ ọsọ ndị dibe ka ha kpọrọ hotel ọgwa nwe ka ejide n'ọba ebe a enwe ndị ejide n'ọba o wee wu na compound ime hotel niile wu isi mmadụ elichara mmadụ n'ime o wee wu na eli mmadụ na the whole inside hotel a niile n'ọba ebe ha kutugo owe wuno ndị mmadụ ka ha na-eli n'ime ala were na-eme ritual many things are happening unu amara onye nke ahụ ejide short ka mkpu na eziokwu efe ihe a na-eme mmadụ sị I'm a big boy onwe ihe na-eme ọ ga have to be careful because one day ihe ga-eme o nwere izi nje ekwu ya ịbagasị asị nnọọ kịta ka asị ụmụ nwaanyị niile widows ịma na isora ndị wu di gị pụrụ ọ batarọzi na gị weli aka elu ndị ga-eweli aka elu thousands otu a ka isi alos ụmụnne anyị 24 hours ụna mana that guy let me tell you something ụna mana that guy ejidere a na-akụ ife nke ahụ ọrụ ya wee ịtọ ndị mmadụ ụna mana o nwere ebe ọ na-akpa isi na Ojiriva ụna mana o nwere barbing saloon na Ojiriva na ọ kwado m onye iko ya juru agbara onye ọhụụ that young guy nwere ebe ọ na-akpa isi na Ojiriva mana ọnwụ na ha jegbucha ndị mmadụ wuri ya na-emepegasị ihe a na-emepegasị
Oge ya amaka ude ebe ị na-eje o. Ude mmadụ nwere ha ude obi a na-eme o jide nwa mmadụ ọtụkpuo n'olulu were ya mere ọgụgụ mgbe nkụziri ya before. Ihe ndị mmadụ na-eme because of money. Even ihe ndị dibịa na-eme ka ha si ewube arụsị ha. Ekwugo m na video m. Ndị mmadụ na-efu na buy steady mana ya mọrọ. Onye nwere ude obi a kịta na-eme ejide ndị mmadụ akpụjere onye isi ya wụ Ezeani nke onye dibịa onye ori ejide kịta akpụjere ya onye ahụ oweri ya lie n'ala weri ya na-emere chụwa ebe even self ebe ahụ ụnụ fụrụ a na-achọ ịrụ ọfụrụ o liche ya ndị mmadụ ọgụgụ na họtelụ ka ọ rụrụ ebe ahụ efi ọ na-ekwu a na-asị onye a na-eme ka ego onye ahụ hayes ndị onwe họtelụ dị okirikiri ya ebe ahụ nwesị ndị gara eme ọfụma sọsọ gara eme ọfụma because ndị ahụ oli na ndụ ga na-eji force ọ na-ama shot amamihe mmụọ for many years ndị a ga na-eji force na-arụ ọrụ. Ofu onye nke a na-akụ ife na-adị m fụrụ onye ahụ nwere ebe ọ na-akpa isi na Oji River a na-ezute ego ọbara na-anata ego ọbara were emepegasị onye nwere ụdị obi ọ dị ka ebe ọ na-akpa isi na o nweta ntutu isi ndị mmadụ na ọ ga na-emere ya ebere ụnụ amaghị o nwere ike ị na-eji ntutu isi ndị mmadụ wee na-eme. Afọ m vidio a iwe ka na-egwe m isi nyaa iwe ka na-egwe m isi nyaa onye na-eme ụdị ya nwere obi ya ọ dị ka ọ kpụcha gị isi ntutu isi ga na ọ ga-eji ọ dị ka ọ ga-emere ya ebere. I'm asking you. This na-eme na bayo unu watch ya kịta ifu na kakwasị na eziokwu some of us wụ ndị bloggers si akọtụbutu ihe a na-emenụ because ya afụ mmadụ otogaje na onye awụ onye ọjọọ agwa ka na-ekwu ọnwụ na ị nọ na Anambra be careful. Because one day I bring you to note. In ona Anambra na-eme blogging gị o wewu na ị na-aga agbagasị ndị ọjọọ mmadụ a akwa nwoke ba agbafere na nke a na-akpọ nke afọ ya mbụ Okongwu dibịa ileru anya ọfụma efu na ụfọdụ ihe na-eme na baa ya Okongwu dibịa sa akọtụpụt ya ngwa lee nke a mere kịta gaa na pages ya kịta apart from Okongwu dibịa lee nke a dịka onye amara ụra onye akwere ime ya akwa dị ọcha achọrọ ịgba ya afa gaa na peji ama nwoke o si wee mee kọndemụọ arụ a nwoke akpara ige na peji ya kịta ha ncha gbachara nkịtị ndị na-ejere nke ndị dibịa ata anụ very wicked of them. Ije na peji ya kịta ịmafụ post ihe a mere maka ogbute oke ka ha na-eme. Ị na-achọ ịgwa m na ndị dibịa kịta ndị a na-ejegasị agba akwụkwọ ha ga ebe a were anụ ọkpọ na-ata kịta egosiri anyị na ụfọdụ anụ a na-ata ebe ahụ abụrụdị anụmanụ ụfọdụ nwere ike ịwọdụ anụ mmadụ ọnwụ na eleru ya anya ọfụma bịka nwoke a gosiri anyị this man ejide gosiri anyị ife dị omimi mmadụ na amarọ. That's why ngụ anwụ mmadụ ebe ọ na ị na-eje dị very careful. Mmadụ unu ga-adị very careful na họtelụ unu na-aba. Adịkwara eme ịchọ ịba họtelụ gị sị onwe ife na-eme na awụ big boy nothing dey happen. Okay, be careful these days. Onwe ebe dị gị na-aga mara ebe dị gị na-aga onwe ebe nwunye gị na-aga mara ebe ngwa na enwe nke bịa na-agwa my wife after ka a mụchara nwa n'ụlọ ọgwụ ọ bịara ajị ya nna anyị kwesịrị ịdị careful. Anyị kwesịrị ịdị careful kịta awụzikwe mgbe a na-eme ịpụta ịgba nkịtị just like that. You must talk, you must say something, you must do something. Ka ya bụzie na ị na-agba nkịtị a na-asụ ebe m dịga na-enyezikwe gị 100,000 a week. Always gonna my wife would mother or no somebody na-emegwa ha na you come and tell me if not the woman a do figure like that. When ebe nwunye gị na-aga ma ebe di gị na-aga na asị ya na enyezikwe 100,000 a week nwunye m si ya kekwe n'ebe nke asị ke nke 100,000 na adị m enyezi ya ya sị mụ anye ya taa adị m enye 50 ọ sị ya mba na ya bịa ka ọ gwa ife ọ ga-eme ka ọ pịachi onwe ya ka ọ ya ọgwa ya na dị ya okwu ozugbo mee ya. Could you imagine? So today na chekwa m na ọwụ na onye bere nkịta awụ ka o si trọst ọwụ ka o si like m ọrụ ọgụ mee ife ahụ ihe na-agwa the word are evil. Try to know ezoge na-agwa gị o mezie ọ pụta ebe a obere oge ịnụ na osebego apụtasị gị na ọha wụ nke a na-afụ ụzọ lee ka ị ga-eme biko ka anyị dị very careful. Asị ka m dekwa ihe ya this man ala na ọtụtụ ndị mmadụ n'iyi ọnwụ na osi iche ekibe kịta ndị o gburu egbu na wajar n'ala na ndị kịta ejidere ya kịta ọgọwada ahụ dịkwara proud fụ na ihe ọ na-eme karịa obi
the proud na-ekwu na a na-ewu ya anya ọkụ na ihe ahụ ekwuru wasị. Na ife kwuru wasị. Blọgị anyị na-eme ọrụ, blọgị na anyị na-eme dị ọrụ ịpụta n'ihu akwụkwọ ezigbo ife direct ya ndị mmadụ ka esi ga-eme ihe dị mma, direct ndị mmadụ ife a ga-ememe obodo anyị dị mma. Echebe onye anyị pụtara ime n'ihu akwụkwọ. Ifu na ụfọdụ ihe ndị a na-eme ụfọdụ ndị blọga na-aga promote ha. Gaa na peji ya dị iche iche, gaa na ihe a na-ekwu kịta na-ewe m iwe, that's why m ji ekwu ya. Gaa na peji ya kịta, ifu na ụfọdụ n'ime ha condemn rọrọ ihe adịsịmanụ m, ụfọdụ epost dị ihe epost, ụfọdụ epost dị ihe epost, gosi na egbute oke ka gosi na ha ma ihe na-emenụ, gosi na ha ma na ndị a na-akpa arụ mana onye ga-ekwu ya. That's why Anambra ji wee si, if you see something you say something. Thank God na ndị ba ya ebilitere n'ụra. Thank God na ndị ba ya ebilitere n'ụra. Otu a ka ha si ala ndị mmadụ, ndụ ndị mmadụ n'ihi 24 hours ebe niile. Ọgana onye nata ego ọbara ọ pụọ oge mepe ọfịs ebe a, mepe ọfịs ebe a, iche na onwe ihe ọ na-arụkarịsị. Ịma na ụdị ndị a kịta ka ihe a ga-agwa society kịta, society nwere ike ịnụ ka ihe ọ dị ka ndị a enwe ndụmọdụ ndị a nwere ike iwetakwu na society, nwe ndụmọdụ ndị a ga-ewetakwu na society. Ana m ekele Berry White, daalụ. Paulinus, ana m ekele Ike Obian, ana m ekele Fabian Chineke, ana m ekele. Okay, you are very careful this time. Ebe onye na-aga dị very careful. Mana ụdị ebe ị na-aba. Asịkwa na ebe a makara watch agata ha na-arụ hotel aghara aghara. Ụdị ya ga-ajụzụ gị ka hotel ka ihe na-eme n'ime hotel ha. Ka o si awụ ndị a nweta na ego wụrụ hotel. Ndị a nweta na ego wụrụ hotel ka ihe na-eme n'ime hotel ha. Ọ ga-efu ka iko asị eji wayọ. Mathias na-ekwu na onwe ya dịka spirit, onwe ya dịka spirit, onye sị na ọ na-eme spirit, ya mee ya spirit, onwe ya dịka spirit. Akwụ na afụge na nke ọrụ spirit. Waja na-ekwu na onwe ya dịka spirit nke aka. Acha niile ka ị na-afụ onwezi ekwutere okwu ya. Waja hapụ bini, hapụ gafe ya ga na ọnọ. Hapụ ga na ọnọ. Gbara bata Nigeria na ọ na-eje aga na omenala bụ ụzọ eziokwu. Mana condemn one ihe ndị otu unu mere wee ife ọjọọ. I couldn't say let's go back to our root. Then only root now ruala na-egbu mmadụ. Unu ekwute ya n'okwu. Ihe waja mere wuyi o mere no so si ga na o mere kwa plan bịa ọ na mena na ụzọ ejogwu. Kuru wee megharịa ndị mmadụ anya na onwe ife na-eme na ọ ga ife na-eme o. Ikuku ego na afọ gị ike ọkọ. Agụta gụrụ say just to your back to your root. Agwa ya afụge onye nke ọ na-ewacha video niile ọ na-ekwuru ọgwụ onye omenala. Otu akụrụ si eme omenala nwa. Emunna si kabaị dị mma, kabaị dị mma uta mana kabaị ya ndị mma okwe kun na afụ condemn. Condemn ọrụ na ihe dị mma, kabaị wee dị mma. Agwa na afọ a condemn mụrụ na baị adọrọ mma. Onye immigration ajidere onye akịta akwa ifu na ọ chọ kabaị dị mma. Ọ dị ya ka dị baị kwesịrị na-eme. Onwe onye ọ ga-awụ ka onye na-ete milion akịta ọ narị ati na-aba. Ma ndị mmadụ ọfara 10 million okwu na onwe ya o ji eme. Ifuru ka o si eme ka obodo dị mma. Ifuru ka esi eme ka obodo dị mma. Ndị otu ahụ ndị blọga ije ị na-agba nwa dibịa interview. Na-asị anyị na-eme ọfụma, anyị na-ehepụ ndị mmadụ, ị na-ehepụ ndị mmadụ. Ka ndị mmadụ ọ na-ehepụ? Unu afụra ka ha si ehepụ ndị mmadụ. Rob Peter and pay Paul. Ngiwa onye blogger na-aga agba ndị ihe akwụkwọ. One day anyị eje nwanne gị mụọ nke nwa isi ga wee mee dị si na na-eme. Gị wefu ka ọ na-adị. One day anyị eji isi gị wee mee ya. Very wicked people. Unu na-achọ ego Facebook. Unu enwe ike ịnọ n'eziokwu, kwuo eziokwu, kwuo na ihe dị njọ. Many of you are high China. Many of you are high China. Mee tiku na anụ ihe mere. Ka o wee dajụọ unu bilitekwe post wee nonsense unu na-achọ ego nwụrụ anwụ. Echi unu sị ya Igbo na-eme ọ dị ka ya wụ na onye ụka ka ihe ame kịta. Ọ dị ka ya wụ na Ebuka Obi ka afọ kịta. Ifo arụ niile obido. Unu ama condemn ife dị njọ na ọ dị njọ. Ọ dị ka ya wụ na onye ụka ka ihe ame kịta. Ifo arụ niile ebidogo.
unu na-eji agba ndị dibịa agba ha vidio. Unu na-eji agba ha vidio. Onye pụta si na onye a na-eme ọfụma, ọkwụ na afụgoro ọfụma ha na-eme. Onye na-agba oke moto ị na-asị ọ ga-apụ ihe a na-eme ọ ihe niile ka anyị ihe efu kịta anyị jiri nwoke ya ka ncha niile na-eme. Ma thank God na iko ha ejugo. Thank God na iko ha na-eju one by one. Biko na ifu ihe dị njọ kwuru na ọ dị njọ. Ka anyị mụrụ n'ụdị họteelụ anyị na-aba akwa ka ihe ji wee bịa ka nkwuba okwu ahụ ka anyị mụrụ n'ụdị họteelụ anyị na-aba maka na ife na-eme o. I swear ka anyị mụrụ n'ụdị họteelụ anyị na-abịa na ife na-eme. Ọ ka akụrụbe enwe moto m chọrọ igo. This ihe na-emebe ihe erugo 4 months na but I don't want to talk it. Ọ na-ahụ ncheta akpata oyi wụọ m n'ahụ. Enwere nke nwanne nwoke na-atụ moto nnukwu moto nna ada eji eme my business. Ya ka m jere igo moto nna egobo ebe 8 million, atas 9 million, atas 10 million. Ka m ji agwa m na 20 million ezigbo ọnụ ya. Mgbe mme travel ka m je ebe njere ka hapụ igbo obodo ahụ afa. N'ụdị ka m je ego moto ahụ ebe a na o nwere ike ibe ego. Wee jere ebe ahụ onye nke a na-akpọrọ 21 million ike egwu m. Nsị ka ihe ntasịta afọ wee gbara moto bịawa ebe a. Ịmụ na ya ka nsị ka arahụ na hotel ka chifo. Hotel nke m kwụrụ ọnụ ama ebe because ebe a gbogotere nke m kwụrụ ọnụ ekwe ada sụrụ 45,000 naira a day. That's just ka ndebe isi ka chifo. Ngwa na ọ gara ọnụ na makwa na me spread a lot because nje ebe a kwụ ọnụ nje ebe a agbafuo m too much money. Onye ka one guy onye ọkara sị m ka o buje m ebe ebere ego. Onye ka onye abụ m na-aga. Ngwe bata ebe a bara ụzọ ime maka ndị na-eje ọga ndị ba ya ụfọdụ ndị ba ya lara n'iyi o. Ụfọdụ ndị ba ya pụọ na ụfọdụ ndị pụgoro ka ha jee ka ha bata na-abata awaja dị n'ala. Nwoke a bụrụ m jewe ebe a ozugbo agbafeela m onye nke izi ihe a dị ka họteelụ n'iru mgbafe nwa nge anyị nọ na mpụta ihe ahụ ire họteelụ ahụ nọrọ otu a onye nke ọzọ nọ n'ihu dị họteelụ. Ya ka m gbafere ka m na-agazi ebe ahụ ama m ihe si m lee anya n'azụ agbafekara m onye a ka nle anya n'azụ onye mgbafezi na-emere dị mmadụ onye nke ọnọ n'ihu na-emere asaịn na-arụ m aka otu a na-arụ m aka nsị ogene ọga na nkwuo ịchịta m kwuru ya kpata onye na-awụ m ivu spirit njisi ọka na tọn ọkada ka na-eme ya ogene kwana tọn ebe mgbe mmatụ onye a na-agwa gị onye na-awụ be Johnson onye na-awụ be abata m be m na-ajụ onwe m ọwụ na ndahụrụ ebe a gịnị ka oh God ọwụ na ndahụrụ ebe a ka ihe karịa ime onye nke ọzọ nọ na-emeri asaịn ya na-asị ya na ọbụ m na asị ya na mmadụ na onwe na-abịa mgbe ritu onye ọkara na-asị m enyebekwe m ihe ego nsị atọ nna bụ ọnwụ na-eme achụkwute m nọ n'ebe ahụ si ya bịawazie n'ihu ya bịawazi ọga mmadụ wee ya ogiri na ndị be anyị ahụ kpọọ na ka kwa eziokwu ndị be anyị ahụ kpọọ na ebe ọ na ị na-aga gwa onye nke gị na ị na-aga ebe ahụ ọ ịchọ ịra ngụ na họtelụ bikọs afọ ha na mmadụ sị gị wee bịa na onwe onye dotere gị wee chi ya they will not do evil because ama na ọnwụ na ha be gị evil na onye nke ọzọ ga-eli ike ya ọgụ na-enwe ebe ị chọrọ ịrụ mara makpọrọ mmadụ bịa gwa onye ahụ na ebe ị na-arahụ na ọnwụ na o dute gị ebe ahụ ya labazie because ha afọ onye dutere gị wee mechaa na ha ga-ama na achọ gị achọ na onye a ga-eli ike ya nna sisi nya enwetabeghị m onwe m sisi yesterday enwetabeghị m onwe m maka Chineke ka eme na gị na-abụ arụ na-eme na be anyị I tell you arụ na-eme na be anyị adị very careful ọnwụ na ị na-eme ihe onye ọnwụ na gị na-emekọ ihe o wee wu na ọ da atụ egwu Chineke ndị anyị fụrụ ada atụ egwu enwe ihe ha na-atụ ụjọ ha chọọ ime gị ihe mee gị ya ute atụ enwe ihe ha na-eche nwere ike ime ha ọ gaziere onye ahụ ihe na-agwa gị kịta awụzi mgbe a na-eme gradi ma anyị wụ nke ife ọnwụ na ite gịta m ndị agbụfuo gị akwa epụta na-eme senti nwe eje isi na gị na mmadụ nọ this man ejidere ya I was watching him yesterday nke ejidere na-akụ ihe wee na-akpọ na this man onye isi ya that man nwere ebe a na-akpụ isi na Oji River ọ na-eme ọnọkịta ọbịa kpụọ isi ọnọkịta gwa ọma abịa ụmụaka ya na-akpụrụ ya isi ọ ga-oweta ego ọbara were ya mepe dịrị kefụl ebe unu na-eje ndị Igbo be anyị ka m na-agwa ama m ife ndị egwu dịrị kefụl ebe unu na-eje udo onye nwere ụdị obi a na-eje were ndị mmadụ na-achụ àjà ọ dị ka o weta ntutu isi gị ka ọ ga-eje wee mee elegide picture this man yesterday akpata oyi na-awụ m ọ dị ka o weta ntutu isi ka onye oyi eje wee mee ka anyị dịrị kefụl biko na ndị be anyị agwụna ndị be anyị agwụna
ana m watch some content creators ndị mma na-eje na nke dibia ndị mma na sa contribute all this nonsense na-eme ka akwụ okwu gbasara this thing ejego na page one by one enwebụ onye send video maka ya mana ya afụ ndị ba ya eruo echi onye a send eso ije na comment na-asị ya well done why ịma na ọha na-ebu arụ na-eme na baị before ị na-emekwa ị na-echeke everything abụrụkwa ego ana m agwa ndị baị everything abụrụ ego ka anyị dị nke afọ everything abụrụ ego ije kwuo dibịa o dogara anyị na ọ na-akpa arụ o were ma milion nye gị na-etu ya afa na-asị ndị mmadụ folowe na-asị ndị mmadụ bịawa na nke ya lee na Anambra steeti ka o si dị kam enidị ịgwa gị agwa enidị ịgwa gị ife a na ba ya jụọ n'oyi nwanne ọ na ịlaikịrị ya ndị ahịa na-abịazi na-azụ ahịa ọ na ịlaikịrị ya ka ọ dị mma otu ọ dị bụ mbụ onye pụta ọgbafere ma ndị Cameroon ha na-agbadata onye ọbụla na-atụ ụjọ sị na ha anaghị abịa agazi a na-azụrụ ahịa ebe ọzọ agụrụ na-egbu ụmụnne gị ọka mma ị ga-eji makana gị na onye awụ oyi makana gị na-ewu oyi si ya kpaba arụ maka na ọ na-enyebi gị ego ledị ka baị si dị ma ndị ahịa echi ataghakwana ndị na-azụpụ anyị ahịa bifo gbara ọsọ ha echi ataghakwana ma ndị Hausa na-adịba azụ ahịa ha echi ata bikọs ụfọdụ na-atụzi ụjọ ma ndị Cameroon ụfọdụ na-atụzi ụjọ ha pụọ ụfọdụ na-ejebedebezi na Asaba ka ọ ga-adị na ụfọdụ bịara ahịa kwụsị na Asaba ha gbadatazi saịdị ahịa na-azụ ahịa mkpọ Nnewi ebe market ihe alaiki ya agụrụ ọma egbu gị ka ezi ka o si ewu a na-ekwu maka ife ịdị mma na be anyị ikpochiri na-asị onye dibịa nke eji wa oyi gị ọhụ na hapụ ya na Anambra anaghị adị mma ị na-ekwu eri because of interest because of ife ihe enweta nwanne m ọ na-agwara agbawa bọọlụ na ahụ ọjọọ lọchi ata azụ ka anyị dị nke afọ n'ife anyị na-eme ana m agwụkwa ndị polisi ka let them do the needful ka this man akara ịkọkwa akọ na emechara afroz this man ọwụ na ọba ha ngiri ka ya eme wụrụ na ya kpọọ ndị otu ya ha ncha na-eme ya bịka anụ nke ọnụ ya na-agba kparakpa na nwekwe ya na a na-ero ya iro ihe dị open o ruo echi kịta asị na ọ ya wụ hayes na ọ na-azụ o nwere ike ebe o lichara ndị mmadụ kịta onwe ka o soro họteelụ ebe ahụ nkịta a na-eti pọwa senti nke a na ọ ya wụ hayes ndị mmadụ na-azụ iwu ọcha nwaanyị anọ n'olulu ahụ nwaanyị ahụ akwụbara ya ọtọ ụnụ wọcha nwaanyị ahụ n'olu akwụbara ya ọtọ nya ya ihe n'olu chie ya echichi ụfọdụ amaghị ya nwunye mmụọ chie ya echichi na mmụọ wee taa ya afọ atara ya afọ ahụ atara ya ka ọ ga-awụ spirit ya pụọ o were iwe na-arụ ọrụ ị nwere ike sefụ dịba na rụ họteelụ ebe ahụ onwe ndị ọzọ rụbụ họteelụ ebe ahụ na-eme ọfụma ị nwere ike chọọ ịba na họteelụ ndị ahụ ụmụnụ ga-apụta okpu oge ụra na ntị ọ bụrụ ebe a ka ị na-eche okpu oge ụra ebe a iru gị gbafee na dis ijebe na họteelụ dis man na-eji ejikịta arụ ndị mmadụ na-akpa iwe ọcha dị woman efu na echibere ya echiche ebe ahụ zudo ya ọdụ amado ya na ala lie ya elie ịfụ ga-eso kwụba ya ọtọ otu a nke o si ga-anọ asị eze nwaanyị wee na-arụ ọrụ ya ọ ga-mana ebe ị na-eje mara ife ị na-eme mara ebe ị na-eje mara ife ị na-eme ma ndị gị na-ana ayị mara ife ị na-eti n'ọnụ gị a mara ebe ị na-arahụ azụkwa na onye nwe họteelụ ahụ nnukwu mmadụ ka ije rahụ mara ife eji ruo ebe ahụ o mere na ọba akwụna onwe ya sịrị ọfụrụ ịhụ họteelụ ịmara ndị mmadụ na-arahụ hapụzie ụmụ nwaanyị ma ndị a na-edigasị ozi ma ndị wee ejentị hafụ ụmụ nwaanyị asị nwaanyị nna alaikere ngo bịara ka anyị jee họteelụ m enye gị 50,000 digel kwere akpọrọ gị jee ebe ahụ na ụdị na ikwere na ị ga-anọ na rum gị abịa gbawa rum ahụ kpụrụ gị gbupụgo isi kere ndị ahụ eri were nke ọzọ lie ka anyị mara na ebe anyị na-aba akụkọ m akụkọ na vidio nke m mere last time one certain time I think ihe na-eme ebe 2015 mkpọrọ mmadụ ka ọ bịadezie m ihe na village ka ọ bịadezie kapịnta ka ọ bịadezie m ihe na village m na-ekọgidere akụkọ nwaga nje kpọtara ọgbọ ọrụ o wee kọrọ m na o nwee ebe ị ga-eme ije ọrụ na onwe ebe ị ga-eme ije ọrụ bifo ị ba ebe ahụ anyị agwa gị agwasị gị ọgụ ọrụ ị ga-arụ ọrụ 50,000 mana anyị ga-enye gị 150,000 mana anyị ga-enye gị 200 mana bifo ị ba ebe ahụ na anyị ekechi gị anya ndị kapịnta ma ọwụ ndị na-arụ plọmba ma ọwụ ndị na-arụ mesin ga-agwa gị ọwụ na ha na ebe a na-ekiri m ha agwa gị na ihe na-ekwu eziokwu owekwa m na enwe ebe ị ga-eme ịchọ ịba anyị ekechi gị anya sị gị ọga na-ekwe agrimenti anyị
Ori na aru obere no so nwe ebe zinki aye change mmiri na aba ebe a na aye change ya na aye si e ga na 20,000 na aye nye 200 ma na kwenye aye me na aye kechi anya before na aba ebe a ezo de be kechi ya anya I ya gagide gagide ka 10 minutes iruzi ebe a I ga aru routine na therapy ya sing gbaruba e no chakwa kechi ga daputa e no ko utu di mesra akora ga ka gbafure ma ndị kapịnta o ụdị ndị akịta ejidere ana akparụ n'obodo niile nwanne gị pụọ ma abatazi onye nke gị pụọ anụ kịta achọba ya achọba nne gị pụọ anụ kịta achọba ya achọba akwenwe nke emekwa buru sarị nke ya mbọsị onye nwe ihe ji eme ana m ekwu na site na nwara Chineke all these people are going to expose every day. I need one. What is all this? Igbo mmadụ ibe gị wufu ọbara ya iwere ya make ego ị na-eri ọra atọ ụtọ ka ọbara ego ya agba wutu ọbara nwanne gị ọra atọ ụtọ ka ụdị ego dị ya ebe na-asị Igbo afụrụ onwe ha n'anya ka ebe ịhụnanya ga-esi wee pụta again ka ebe ọ dị ka ịhụnanya si ga-apụta buru obi ndị amamebe anyị si bute udo obi ya ụdị ya na-emebu na be maka ego ịma na ọ dị iwe bịa ego ga-adịkwa iwe na biko nu ekwu na mmanụ ta ebe aka ka nyekwu onye ọma ndị ka afọ ya mbụ ka ihe ọma ndị ihe maanyị ka ihe a na-agba ndị content creator anyị biko ka anyị na-agbanụ mba na-ekwu ezigbo ihe kwesịrị na anyị ga na-ekwu anyị fụ ihe dị njọ ka anyị kwuo na ọ dị njọ enwe onye m ji maka ya special were pụta na ihe a were na-ekwu ya agụgo na page ada boy na awari ọnụ too much ọrụ ndị ọzọ ka ihe a mee kịta ifu okwu ya ifu ka o si ekwu eri onye a na-agwa ga-ejego na nke afụgo ya na mgbe o jere ịkwa nne ya ka m gwa ya ka o wee manụ ya ka m na-agwa jee na nke ndị dibịa na-agba ha vidio nara anụ na-ata emechakwa jekwa nke a na-akpọ gafe ya nke a na-eme ọgbanje ka dị ọcha ebe a ha nọ wee kwe nwoke ma nkwa onye iberibe so na okogwu dibịa a gwara okogwu dibịa nkwa sị ya na this year wayo people na this year before January this year last year ka a na-eme ya before January this year na a ga-emepere ya okwu agwụ ebe ọ ga na-anabata ndị mmadụ na-agbara ndị mmadụ afọ akụwa onye nke a sị ga-agbara mmadụ wa afọ okogwu dibịa kwa gbafere na Naijiria akafere ya anya wayo people ihe akwụite ahụ ihe a na-ekwu echi agwa m ndị mmadụ the worst people ihe deal with somebody na nwere Chineke because they can do anything. Onye na-enwe onye ọ na-atụ egwu ya onweghị onwe ike ime gị bikonu ndị polisi ana m ayụ unu bikonu do the needful ka ụdị ihe a ka ọ ya wee mecha nwoke nke ya onwe ndị ka nọ n'ụdị ihe ahụ si mee nkwagharị mana ndị wu ndị otu ya ka akpụọ ha ncha niile ka be anyị dị mma ahụ bụ mgbe ezi dị n'ụkwụ ụkwa mgbe anyị kapịgasị mpe nwere onwe na-asụ ibe ya anya onwe na-asụ ibe ya anyị ga-esi ebe a gaa na nke nwanne anyị mgbe ahụ ana m esi ụkwụ si ụga ana m eji ụkwụ si ụga jee isi ogbo anyị jee isi ogbo na nke relation anyị n'ebe a mmiri motos mmiri n'isi ogbo judu anyị jee ebe a enye anyị nri anyị niile God anyị were tụrụ ekiri anyị nri anyị na-agba ya ka na-eri nri nwaanyị anyị na-atụ ụjọ enye anyị ego mgbe ahụ enye anyị tenkobo nke a na-epe mpe anyị narasị mama thank you ewere agbara anyị krismas anyị na-eji ụkwụ si be anyị laa aka ọkwa ka anyị gafụgasị ụmụ skuulu ndị anyị na-agụkọ akwụkwọ maka ala Disemba onye ọla na-ejegharị ije ebe anyị eke gị nri eke gị mmiri ṅụọ ọ dịzị otu a nkịta because of all these things ndị ọjọọ a na-ezuzugharị kemgbe ọ ga-adịkwa mma kemgbe be anyị ga-adịkwa mma again ụfọdụ ndị mmadụ na-afụkwa ụdị ndị a gba nkịtị ka a ghara ịsị na ha kwuru. That's why Anambra ji wee mee if you see something you say something ọgọ na ị chọrọ ka na a ga-enye gị ego kwuo ya ụgwọ ọzọ ha esetikwere nọmba ga-akpọ ịkpọ ya igwe na onye a na-eme arụ emenye gbasara ndị ahụ obodo na-ajụ oyi enweghị dịka obodo ịjụ oyi na ịkpachara ego niile anyị kpara ịdị enwe ezumike nwunye gị sị ka unu jeta azị si ya n'obodo adị mma na enwe ebe ị na-eje na ndị eziokwu maka ịpụ anwụrụ gị
Iya nebe ha na-ata azụ ịbata ife ha abata n'ime ebe a kpọrọ gị pụọ. Bikonu ka ụfọdụ ndị nwere time ndị nwere mmanya ya eme ka obodo adị mma na ndị anyị nwanwụ ndị na-anọ n'ihu akwụkwọ kwesịrị ị na-ekwugasị ife dị mma ka anyị na-atụrụ ndị be anyị ọdụ ka anyị na-agwa ndị be anyị na ihe ahụ wụrọkwa ihe afụ mmadụ ọ pụọ sị gị na onye ahụ nnukwu dibịa na ọnya nwa na ọnwụ na ịchọ ịtụ ọlụ God ọnwụ na ịchọ ịtụ ọlụ biznes na ọnwụ na ịchọ ka anya gị na-aga aga bịa na dibịa ga-enye gị ebighị ite ọ ite ka eji azụ ahịa onye ndị ọdịbụ n'oge mpụ ihe ọnụ na-asị na omenala anyị abụrụ omenala anyị a ga-ebi gị oke ite ndị nna nna ya anụmụ ya n'ọnụ ya kịta ya na-ewuzi ebe niile oke ite everywhere. Thank God is everything is ihe niile a stop again. Thank God our governor Soludo and ndị ọzọ na-amụtasịkwa ihe Soludo mere. Ana m ekele unu na-eti ya n'ọrụ. A ga-asị ka m kwuo na obi adọrọ m mma. Obi adọrọ m mma. Biko nụ onye mara ka ọ ya eme ka ya na-agaga ya mee ka ba ya dị mma. Ọ nwere nọ n'iru akwụkwọ a ọ nwere ife ị na-advertise ị na-eme abụrụ maka ihe dị mma. Gaa chọọ ife ọzọ ya arụ. Maka ị na-achọ ka ihe eme ikwu nweta trafik gaa chọọ ife ọzọ ya arụ. Ana m asị Chineke ọnwụ ana na nọ n'akwụkwọ ọsọ ya wụ mmadụ nọ mmadụ tọ na wọchị ma mmadụ nọ nkwuchara ya na-ekwe go kwuo ya Chineke si m kwuo ma ọ gwara nke a mpụta na-etu mmadụ onye mara onye ọjọọ a na-achọ achọ epụta ị na-epromote ya ụbọchị ihe ọjọọ ga-ewere ọnọdụ na ọ ga-eso wee chena be gị ngwa na-epromote ihe ọjọọ ụbọchị ihe ọjọọ ga-ewere ọnọdụ na be gị ka ọ ga-ebido. Ọ ga nsị ka m kwuru ụbọchị nke tata ọ ga-adịrị anyị mma wee na-asị ndị polis ka let them do the needful ndị ile aka dị na ya sekpụta ha ka ajụgasị ha ajụ because there are many enwe many aka ga-enweta ịghọtago. Ọ ga nsị ka gwuo n'ụbọchị nke tata I still remain your brother Ebudon TV. Ndị na-watch m n'ụbọchị nketa ana masịrị ọ ga-adịrị unu mma unu pụọ echizu anyị unu ga-azụta ego ihe aka yọ n'aka ihe aka yọ ma kwenye na Chineke ga-emere anyị n'aha Jizọs Kraịst bụ onye anyị nwoke emesịa onye fụkwa waja sị ya na nsịrị ya ọ na ọfụrọzi ihe ya na-eme onye fụ Mathias sị ya na nsịrị ya ọ na ha fụrụ ihe ya na-eme ka ọ na ya nwere ihe ya egwu ọ gwagasị ka mgbu na mgbede a ọ ya dịrị anyị niile mma n'aha Jizọs Kraịst bụ onye anyị amen nwoke emesịa daalụ.